ndewonu ndị be anyị daalụ na ekene m unu. Nwoke be anyị bịa wee kọọlụ m akụkọ wee sị m na ọnụ nwaanyị Igbo kpọgote fabi Germany. Ọ sị na-eluo ọ mụrụ ụmụ ise, nwoke na-atọ na nwaanyị na-abụ. Ọ sị na ụmụ ya na-asụ Germany, asụ English. So nke mbụ dị 18, nke abụọ dị 19, 18, 16. Fadị nnọọ mmadụ ise, nwaanyị bụ ndị ikpeazụ. Ọ sị na emechezie ọlụchicha ọlụ nwetacha ego, ọ na jee lụchicha manshọn ukwu na nke nta. Ụmụ nwoke ịtọ ahụ ọ lụchara fụ nọ n'ofu n'ofu wee goo nnọọ nnukwu lista wee kwado olufa ka fa dị comfortable, ka fa bịa na nnafa, ka fa fụkwa na nnafa dị mma. Generator ahụ nya lista dị on 247 nya na gịnị ma AC a na-esi na-arụ, a na-eme mmemme, a na-efe echichechi ọzọ ya na nwunye chie ihe niile a na-echi echi. Ndị family fabia ma friends and well wishes a na-eli na-aṅụ, mana ụmụ ya asụrụ Igbo ifugie. So fanọlụ ofu ọnwa wee nata. Ọ sị na mgbe fa natazi ozugbo fada na airport wee bupụtebe akpafa, ụmụ ya wee dịka famelie meeting wee sị ya, papa biko mana kwa biko iduzikwe na anyị jee ebe a ije na anyị achọzi ịnọ, biko anyị achọzi ijekwa ebe ahụ ọzọ, biko iduzi na anyị jee ebe ahụ anyị achọrọ. Papa fa wee tife mkpu wee bebe akwa ya ka o ji wee bịa kọọlụ m n'ụtụtụ a wee na-asị m biko nekwa ihe ọ na-anụ. So o wee jekọsala nwunye wee sị nwunye nekwa ihe ụmụaka gị kwu. Nwunye wee jụọ ụmụaka sị ọ bụ ihe unu kwuru n'eziokwu? Ụmụaka wee sị ọ bụ ihe anyị kwuru n'eziokwu, anyị kwulie mbụ, anyị ga-ekwukwu ya ọzọ na anyị achọzi ije ebe ahụ. Mama fa wee tibe mkpu wee bebe akwa wee na-ajụfa fa sị na fa ekwusighị ya ike, na fa kpali akpa na ebe ahụ adịrọ fa mma, na fa ebilongoro, na fa achọzi fa biko akpọsịkwana fa n'ebe ahụ ọzọ. Hei, papa fa wee sị ihe niile mme maka unu wee lụchicha ụlọ niile etinye AC lụọ manshọn ukwu na nke nta wee were ego agụrụ unu. O nwere ihe mere unu, kedu ihe unu ga-asị na ọnya mere unu ejire gị anya ihe a niile nlụ ọka ọ na m n'iyi. Ụmụ ya wee sị ya nya lee nye maọbụ gịnị, nya dashi anya ndị ụmụnna maọbụ ndị cousin ma relative, nya dashi afanya na fa achọrọ na fa ga-akpata nwa ife fa ga-eli na Germany, na fa zu ka eme na agụ ayara agụfa. Nya lee nye ma nya dashi anya mmadụ. Ọ bụ ihe ụmụaka ya kwu. O wee bebekwa akwa wee sị mama nwunye ya sọpọtụ ọnya. Nwunye ekwere asọpọtụ ya wee sị na ebe ụmụaka ya kwu ka ọ ga-akwụ. Ya na ya wee sebe okwu, ya na nwunye wee gbasaa, nwunye wee sobe ụmụ ya. Sosi ya wee nọzialụ ka okpokoro, sosi ya wee nọzialụ ka bachalụ wee na-akwazi alịlị wee dị lonely. O wee sị na ọ ga-eje nwaanyị ọzọ, and o si na nwaanyị ọzọ ọ ga-anụ ọ ya azụkwa akpọtụ obodo oyibo, na ọ ga-anọ n'ụlọ na ebe ahụ ka ọ ga-anọzi nyanwa na-analute. O wee na-asị ụmụ nwaanyị biko kedu ihe unu kwu, unu ka ga-ekwetezikwa edi ebe otu ụmụ ise and ụmụ ya etogo eto? Kedu ihe unu kwu na ọ chọrọ n'ọkwụga aka tiela ọkụkọ akụ? Ọ maazị ihe ọ ga-eme n'elu ụwa nya bụ ka o bido n'isi wee mụbakwa ụmụaka wee pịchaba wee kpobe nsị wapụba pampas and ọ gbagonitego ifugie. So ụmụ nwaanyị unu ka ga-ekwetezikwa edi? Ọ bụ ihe ọ si ka njụ unu. Ọ na-asị ụmụ nwoke biko unu kpali ala onye nwere ụdị experience ya. Kedu ihe ndị nwegoro ụdị experience ya fa mee ka ọ mata na ọ chọọ ịmata ka ọ mara ihe ọ ga-eme na nke ya na-efu na-ewutie. Unu afụgo ka ihe anyị si efu ịbịa obodo oyibo? Onye ka m ji asịsị sụba Igbo at least fa naluo fa filuo belonging n'ala nna fa, maka ọ bụrụ na fa sụrụ Igbo fa ga-efiluli at home. Ifuru na fa efiluru at home, fa filu like foreigner, fa filu na fa belong rodia ka fa nagachi ebe fa belong. Ifugo ihe nna agwa unu, nwaanyị na onwe ya ị na-asụ ụmụ gị oyibo, nwoke ị na-asụ ifuru ihe ọ result. Mụnwa amala ihe mmekwu, sosi ihe mma mmekwu bụ onye bịa obodo oyibo nya asụbala ụmụ ya asụsụ a na nna ya fa nalukwe soso asụsụ ahụ fa nalu. Fa ga-eme ka fa esokwe nwere ebe ahụ, ndị fa ga-achọkwa ịnaghachi ebe ahụ. Nke bụ nya dashia ụmụnna ụlọ niile ahụ, dashia cousin, dashia relative, na ọ bụrụ maka fa na fa achọrọ. Unu na-anụkwa akụkọ? So
ọzọkwa bụ ibi obodo oyibo ime ọsọ ịkpọrọ ụmụ gị mgbe fa nọ na teenagers na ibi obodo oyibo ịchọ ịgụ akwụkwọ ịmụ ọrụ ị ga-adịnwu self employed ihe dịka medicine nursing bakery cooking ịmụọ ya ị ga-ama ịnaruo ma gị na gọọmenti asịga na nghọm ma gị na gọọmenti adịna na-asịchala ile imeghe nke gị ọ bụrụ nọọsịn ka ịmụ ịnaluo imeghe hospital and maternity ọ bụrụ bakery ma ọkụkị na iluo imeghe nke gị ọ bụrụ famasi iluo imeghe nke gị ị ga-amụ ihe ị ga-emeghenwu ma ị naluo n'ala Igbo and ịgụ onye na obodo oyibo ịchọ ije meghe n'ala Igbo ị ga-ananwu loan jee meghe enye ifugo ihe dị na ya so ka anyị fie aka nri na aka ekpe n'anya ihe mee nwanne anyị nwoke ọ bụrụ ihe dị ọkụkọ so ekwugo m nke m maara wee nye ndụmọdụ unu nyezikwa enye ndụmọdụ ụmụ nwoke biko nye ndụmọdụ maka o metụta unu nke ukwuu ya bụ ụmụ nwaanyị unu kwuo eziokwu unu ka ga-ekweta ya di ma ọ bịala unu ka ga-ekweta ya di n'agbanyeghị na ọmụgo ụmụ 5 biko unu kwuo na eziokwu ndewonu ka emesịa nye na anyị akara ịfụnanya ka ọ dị na mgbe ọzọ